nwanne anyị nwoke sị m n'obi dị ya mma etu m si ekwu ụfọdụ ife dị ife ndị oyibo na-akpọ sensitive, etu m si ekwu ya n'Igbo, nke mba ekwukwa kịta n'Igbo ka mba ekwu ya. Ife m chọrọ ikwu kịta abụghị ife ya eme ka ndị Igbo nwee aṅụrị ama ndị pọpụla, maka na ndị mmadụ ada eche echiche. Oge ndị Igbo na-akwa trọk na Yoruba, obi adọkwanụ ndị Yoruba mma n'ebe ndị Igbo nọ. Oge ọwụ trọk ka ndị be anyị na-akwa na-ebu nsị, oburu nsị. Ndị Yoruba na ndị Igbo anyị iwe a na-ewe ha. Ịchọọ ịma ma ife a na-ekwu ọ bụ eziokwu, ọkwụna si na ndị Igbo ada agụzi akwụkwọ, jee chọta biografi, autobiografi Awolowo nke a na-akpọ Awo, gụọ efu etu ife ọ na-ekwu maka ndị Igbo ebe ahụ. O nweghị ife dị iche na ife ahụ Amadu Bello kwuru maka ndị Igbo na ife na nke ya nwa na onwe ya na-ekwu. Mana kịta ife ndị Yoruba fọzi ewu, ife onye ọbụla fọzi ewu, ndị Igbo a na-ego propati, na-ego ana na ana Yoruba. O nwere ofu nwata nwaanyị onye Igbo mụ na ya na-ehi nwanne, ọ gbakwa onye be anyị dụka na ọ bụghị obodo m si ka o si, mana anyị ncha ahụ ndị Anambra. Ọ na-arụ ọrụ na Anambra, ụmụnne ya nọ Lagos gwa ya bịa goro ana n'Ogun, ojegoro. Kedu ndị anya dị mma na-eme ụdị ife a? Kama m na-ego ana n'ebe ọbụla abụghị ana Igbo na Naịjirịa. Ma ejego Gabon jegoro ya, eje m Haiti jegoro ya, ma ejego Haiti jegoro ya, eje m Ivory Coast jegoro ya, ma ejego Ivory Coast, eje m Tanzania ma Zambia, ma egotawughị ebe ahụ, ewere m ego ahụ wufuo. Oge ndị Igbo na-akwa trọk, ndị Yoruba fụghị iwe a na-ewe ndị Yoruba. Ọ wụrụzie kịta ndị Igbo na-arụ ụlọ 100 million na Lagos, ka ọ ya hafụ ndị Igbo, obi a na-atọ ha ụtọ, anya na-echedukwa echiche. Kedu etu ọ ya adị anyị? Amara ya na-echeziri ya eche, mana kedu etu ọ ya esi dị anyị ma anyị na-anụ? Maka gekwentị ogugo ka ndị Igbo na-ego ana ha na-ego na ana Yoruba, mana ọ bụghị ife ahụ ibe ndị Yoruba kpọrọ ndị Igbo asị na-ekwu. Ife ha na-ekwu na ndị Igbo na-eteke ova na ha. Kedu etu ị ga-esi feel gụnwawe onye Igbo ma ị nụ na Fulani ma Yoruba na-eteke ova na Igbo? Of course, o nwekwa ihe ndị Igbo ya kpe, maka oge a na-achụ ha ka agwọ. Ha kpọrọ onye Yoruba mee eme ya ọfụ Enugu. Oge Amadu Bello na-ekwu na ya chọdụ ka onye Igbo wụrụ lebọra na ugwu Hausa. Asị ndị nwere uche pụta ya pụta. So mana ọnwụ na ọ ya adị anyị njọ ka anyị marakwa na etu ahụ ka o si adị ha nwa, ma anyị na-ego ana egogbu onwe anyị na ana Yoruba. Ọkwa ndị Igbo na-etudo ọnụ na ha amaka ife. O nwere ndị Igbo chachara akwụ chakwuo na-ekwu na bifo Adam apụta ụwa na ndị Igbo anọbago, because ụbụrụ eke emeghị ka ha mara na ife adambi nụrụ mmadụ. Mana millions of ndị Igbo, including ma ndị ọha na eze, soro ndị ahụ, soro ha na kpuo ọfịa, ndị na-ekwu na ndị Igbo anọbago bifo eke mmadụ n'ụwa. Na because na ndị Igbo nọwara bifo eke mmadụ, na ha ka onye ọbụla mara ife. Kedu ife mere na Igbo ahịa ejido amamife ndị Igbo a quote wee mee ka ndị Igbo rotado na o nwere ebe a na-akpọ Nimbo, nwee ebe a na-akpọ ụzọ ụwanị, nwee ebe a na-akpọ Ọsụ na Ọlụ, Fugorun, Ọfịa Etone. Ada o nwere ndị chọrọ ana ahụ, o nwere ndị abụghị ndị Igbo na-achọ ana ahụ. Ka ife kpata na amamife anyị erughị ide erote ya, ka anyị zuo ya amamife ahụ ruo ebe ahụ kọwa ugbo a steeti. Ka ife mee na amamife anyị erubeghị, anyị convince wu Naijiria, even n'oge ndị Igbo na Jonathan na-achị, ka eme ka Port Harcourt Wharf arụwa ọrụ. Port nọ na Port Harcourt, ebe ndị Igbo no importation ka ha ji agbaba n'ọkụ na Lagos. O nwere onye Igbo rụtara ya?
ndị Igbo nọ na Jonathan gọọmenti universities ka ha rụrụ na Abuja, mana Obiedi na-eru universities kpatakpata enjoy ya university for 20 years more ị nwụọ adọnye gị na 50 years ire nka na-etie nashiga n'ọkụ. Ana ndị Igbo na-ego na ana Yoruba na Abuja na other parts of Nigeria ọma endekwa na ọfụma. Onwedị ife eji kwesịrị igowie, onwedị reason eji kwesị igowie after 1970. Ọnwụ na ndị Igbo na-eche echiche after 1970 ha ya asị ife ọbụla ya eme ha ya mee ha n'ala Igbo ahụ ka ọ dịbagodo otu ha.